Yesterday bụ ka one strongest native doctor gbasiri ike na-eji mmiri. The man ị na-eme occasion ịkpọọ ya ka ọ bịa jiere gị mmiri enwe ike tụkpaka na be gị. Yesterday bụ ka ọ jọsụrụ si na mee ndị mmadụ invite si n'ọchị iri ji n'ọchị ime emume iri ji ka o mechaa ndị mmadụ invite eroda yesterday abụ ụka mmiri wee tajiri wee na-ezo mmiri nke zoro yesterday bụ the most heaviest mmiri zoro since this year with ikuku. So wee ghọtara dibịa gwụrụ ọzọ mana ọzọ gburu dibịa ka ịma nka ịmahụ nke ọzọ. Ana nwoke a na-agwa ya bụ dazi ihe ọ na-eji na mmiri adịghị mma. Dazi iji mmiri ewu dazi oyi alụlụ gị ana ọ pụtakwa were n'otu ọnụ antrutu o jidere gị dachi bara ka nke emume nke nyanwazi ojinwuziho mmiri ịfụziri asị na dibịa adị agwa onwe ihe abụ highest mana mgbe ọ ya dazi gị n'ọkpa ya nwee ike ihepụzi onwe gị.